Who owns this? Who owns this? Kee onye nwe ihe a? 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 Hi guys, welcome back to my channel. My name is Queen and I'm popularly known as Igbo with Queen TV. In this channel, we teach Igbo language. We learn how to communicate in Igbo. In this video, we are going to be learning how to speak Igbo, how to communicate in Igbo language. So guys, let's go. What are you doing there? What are you doing there? What are you doing there? Kee ihe ị na-eme ebe ahụ? Or kedu ihe ị na-eme ebe ahụ? Kedu ihe ị na-eme ebe ahụ? Kedu ihe ị na-eme ebe ahụ? What are you doing there? Kedu ihe ị na-eme ebe ahụ? Where are you going to? Where are you going to? Kee ebe ị na-aga? Kee ebe ị na-aga? Where are you going to? Kee ebe ị na-aga? Where are you going to? Kee ebe ị na-aga? Where are you coming from? Kee ebe ị si na-abịa? Where are you coming from? Kee ebe ị si na-abịa or kee ebe ị si na-alọta? Where are you coming from? Kee ebe ị si na-alọta or kee ebe ị si na-abịa? Where are you coming from? Kee ebe ị si na-abịa? Kee ebe ị si na-alọta? It's the same thing. Kee ebe ị si na-abịa? Kee ebe ị si na-alọta? Where are you coming from? Kee ebe ị si na-abịa? Are you there? Like when somebody is going to somewhere, you tell the person, are you there now? Like, are you there? Have you reached to the place you're going to? Are you there? Are you there? Are you there? Ị nọ ebe ahụ? Ị nọ ebe ahụ? If you now want to say, are you there now? Ị nọ ebe ahụ ugbu a? Are you there now? Ị nọ ebe ahụ ugbu a? Are you there? Ị nọ ebe ahụ? Are you there now? Ị nọ ebe ahụ ugbu a? Now is ugbu a. Are you there? Ị nọ ebe ahụ? Are you there now? Ị nọ ebe ahụ ugbu a? Ị nọ ebe ahụ ugbu a? What happened? What happened? Kee ihe mere? Kee ihe mere? What happened? Kee ihe mere? What happened? Kee ihe mere? What happened? Kee ihe mere? What happened to you? Kee ihe mere gị? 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 I am sick. I am sick. I am sick. Ahụ adịghị m. Ahụ adịghị m. I am sick. Ahụ adịghị m. I am sick. Ahụ adịghị m. Ahụ adịghị m. I am sick. Ahụ adịghị m. My body is paining me. My body is paining me. My body is paining me. Ahụ na-ara m ahụ or ahụ na-egbu m mgbu. Ahụ is body. Mgbu is pain. Ọ na-egbu m mgbu. Ahụ na-egbu m mgbu. My body is paining me. Ahụ na-egbu m mgbu or ahụ na-ara m ahụ. Ahụ na-ara m ahụ. Ahụ na-egbu m mgbu is the same thing. Ahụ na-egbu m mgbu. Ahụ na-ara m ahụ. My body is paining me. Ahụ na-egbu m mgbu. How are you? How are you? Kee ka ị mere? Kee ka ị mere? Kee ka ị mere? Kee ka ị mere? Some people say kee ka ị mere. Some people say kedu ka ị mere. Kedu ka ị mere? That is how are you? Kee ka ị mere?
kedu ka ị mere is all the same. Kee ka ị mere, kedu ka ị mere is all the same. Kee ka ị mere, kedu ka ị mere, that is how are you. Have you eaten? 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 Ị riela nri? Ị riela nri? Ị riela nri? Or if you want to say, have you eaten today? Ị riela nri taa? Have you eaten today? Ị riela nri taa? Ị riela nri taa? Have you eaten today? Ị riela nri taa? Have you eaten? Ị riela nri. Have you eaten today? Ị riela nri taa? Let's go. Continue. Run. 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 Gbaa ọsọ. Gbaa ọsọ. Gbaa ọsọ is run. Run. Gbaa ọsọ. Run. Gbaa ọsọ. Run. Gbaa ọsọ. Run. Gbaa ọsọ. Walk fast. Gashie ije ike. Walk fast. Walk fast. Gashie ije ike. Gasie ije ike. Walk fast. Walk fast. Walk fast. Gasie ije ike. Walk fast. Gasie ije ike. Slow. Slow. Slow only. Slow. Slow. Nwayọ. Slow. Nwayọ. Slow. Nwayọ. Slow. Nwayọ like small small. Nwayọ. Slow, small is the same thing. Nwayọ. Slow. Were nwayọ. Slow. Nwayọ. Did it pain you? Did it pain you? Did it pain you? Ọ fụrụ gị ụfụ? Ọ fụrụ gị ụfụ? Did it pain you? Ọ fụrụ gị ụfụ? Did it pain you? Ọ fụrụ gị ụfụ? Ọ fụrụ gị ụfụ? Did it pain you? Ọ fụrụ gị ụfụ? Did it pain you? Ọ fụrụ gị ụfụ? Thank you. Thank you. Imeela. Imeela. Imeela is thank you. Imeela. Imeela is thank you. Imeela. Thank you. Imeela. Thank you. Imeela. Thank you is imeela. Go well. Go well. Go well. Like somebody is going to the market or somebody is going to somewhere. You're telling the person, okay, go well. Go well. Go well. Gaa nke ọma. Gaa nke ọma. Gaa nke ọma. Gaa nke ọma. Go well. Gaa nke ọma. Go well. Gaa nke ọma is go well. Gaa nke ọma is go well. Beauty. Beauty, like somebody is beautiful. Beauty. Beauty is mma. Beauty. Mma. Beauty. Mma. Beauty. Mma. You are beautiful. Ị mara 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 mma. Ugly. Ugly, like you're ugly. Ugly is njọ. Njọ. Njọ is ugly. Njọ is ugly. Njọ. You are ugly. Ị jọrọ njọ. You are ugly. Ị jọrọ njọ. You are ugly. Ị jọrọ njọ.
You are ugly. Ijoro njọ. What are you writing? What are you writing? Kee ihe ị na-ede. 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 Kee ihe ị na-ede. Kee ihe ị na-ede. That is what are you writing? Kee ihe ị na-ede. What are you writing? Kee ihe ị na-ede. I'm feeling cold. I'm feeling cold. I am feeling cold. Oyi na-atụ m. Oyi na-atụ m. Oyi na-atụ m. I'm feeling cold. Oyi na-atụ m. I'm feeling cold. Oyi na-atụ m. Oyi na-atụ m. Oyi na-atụ m. Oyi na-atụ m. That is, I'm feeling cold. Oyi na-atụ m. I'm happy today. I am happy today. I am happy today. I am happy today. I am happy today. Obi dị m ụtọ taa. Obi dị m ụtọ taa. Obi dị m ụtọ taa. Today is taa. Today is taa. Obi dị m ụtọ is I am happy. Obi dị m ụtọ taa. That is, I am happy today. I am happy today. Obi dị m ụtọ taa. I am happy today. Obi dị m ụtọ taa. Is there any problem? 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 Ewe ihe mere. Ewe ihe mere. Ewe ihe mere. Ewe ihe mere. Is there any problem? Ewe ihe mere. Is there any problem? Ewe ihe mere. Did you go to church today? Did you go to church today? Ị gara ụlọ ụka taa? Ị gara ụlọ ụka taa? Did you go to church today? Ị gara ụlọ ụka taa? Ị gara ụlọ ụka taa? Did you go to church today? Ị gara ụlọ ụka taa? Taa is today. Ụlọ ụka is church. Church is ụlọ ụka. Ị gara ụlọ ụka taa? Ị gara ụlọ ụka taa? Did you go to church today? Ị gara ụlọ ụka taa? Did you go to school today? Did you go to school today? Ị gara ụlọ akwụkwọ taa? School is ụlọ akwụkwọ. School is ụlọ akwụkwọ. Ị gara ụlọ akwụkwọ taa? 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 So guys, we are going to stop this video here. If you like and enjoy this video, please do not forget to give me a thumbs up. And don't forget to hit that subscribe button and click on the notification bell so that anytime I upload a new video, you will always be the first to see it. See you guys in my next video. Bye.